This thing in akwụkwọ nsọ today bụ mgbe 15 years aba na lo retreat ka waji wee jee danya asị in the book of Matthew. Mgbe gboo a na-agba gị ebe a ịbataruo na be nna gị isi onye ọcha adọ chọkpokọrọ isi onye ọcha adọ tupu ndị ọcha abịa anyị na Chukwu dị na mma ibe ọbụla anyị yọrọ Chukwu ọ na-emela anyị maka na anyị na Chukwu dị na mma nwata ada anwụ n'afọ nne ejiri operation amụ nwa maka na anyị na Chukwu dị na mma nwata ada anwụ anwụ eche ịjụ ajụjụ bụ asị gị ngozi na-adịlị onye na-afụrụ n'anya wee kwelụ maka na eze n'igwe bụ nke ya onye ọcha wee gba gị sị gị na akụ nke ụwa n'ụwa bụ ibe efu ngị rapụ akụ nke ụwa ngị rapụ ana gị rapụrụ ya nkwụ gị ngị rapụrụ ihe niile ka ọnọdụ be anyị kpaba ego osubịa mmebi alụsị ama mgbu ya sofa zuru alụsị dị na be anyị bunyesịa ndị ọcha bupụta ibunye obulu tinye n'ụgbọ ndị ọcha suru alụsị ọkụ for one day ịmalụ reason ndị ọcha ji wee na-ebulu alụsị anyị na-etinye n'ụgbọ ịmalụ reason o nwere enwe ike ịgba m reason ka m nye ego obere oge then this thing anyị na-akpọwa oyibo is not a broken language. That broken bụ igbo borrowed language. Oyibo bụ ya gbabọrọ oyibo gị na-eche na onye ọcha ka a na-ekwu ka m gba gị oyibo bụ igbo language ka ọ bụ ịma about it ka ndị ma about it. How many of you here knows that oyibo is igbo language? How many of you here knows that oyibo that we call them is igbo language? During the era of slavery fabi igbo mmadụ maka na onye igbo a na-ego onye igbo ka na-ego gold. Onye igbo is very very expensive. Reason we are spiritually powerful and physically powerful and intellectual powerful. We are wise and everything. Anyị ka other tribes wee mara ibe. Anyị ka bawanya. Anyị ka basie ike. So ọ bụrụ na ba abigo ndị slave ba na-achọ onye Igbo. Iwu dutere be slave ka bagolu ba na-ajụ gị. Ba bataze ba na-ajụ slave ka ba dị sure na onye Igbo ga na-ajụ gị Igbo onye Igbo. That's actually our language, but with their tongue, a twist ya na-akpọzi ya onye Igbo ka a chọrọ ịjụ gị ma Igbo onye Igbo. Achọ ịjụ gị ma Igbo onye Igbo. A na-ajụ gị Igbo onye Igbo. From there, anya capture ọnya. Maka ba niile ebe a memite ba ma na ndị Igbo na-aga abịa. So every slave master mgbe a na-achọ onye Igbo. And then the intonation of them. Ibe ma na-ajụ ndị na-edu telebe slave bụ ọkwa onye Igbo. Are you sure it's onye Igbo? I know that oyibo no generally na ya onye Igbo I work over onye Igbo. That is where that onye Igbo come from. This is the history that they never want you to know. Ndị Igbo defeat liver na ya ekumeku. They now went back on a retreat. Ayekumeku lastly up to 19th centuries. All lastly up to 1900. They now went to retreat. They stayed 15 years. We did not hear of them. 15 years. The whole general, all of them on now. And not 15 years. After 15 years, we now begin to no one but ndị Igbo ada-egbu ka mgba gị ọ bụ na ebia ya ọ bụ na mmadụ ejiri egbe o jiri mma ọ ga-eji wee gbu gị ya hapịa. We now look at these people anya bụ na be ejiri egbe na be ejiri mma anyị etikwa mma anyị n'ọbọ wee kpọrọba oge na nke ndị nze na ọzọ eweju aka ndị babụ maka na mgbe ba bịara be anyị o nwelu ndị be anyị gwara anyị ukwu fabọọlụ kụzielebe language be ndị ahụ bụ ibe na-eduve wee na-aga ndị ahụ na-emelebe interpret ihe niile ha na-ekwu mgbe afọ bịara be anyị and mostly ndị ahụ bụ ndị a na-akpọ ndị osu. I'm sorry to use that language. Ọ bụrụ na ba na-agba gị history ba na-agba gị na ndị Igbo
wele ndị ba sinaba bụ ndị osu na nwe ndị ba sinaba bụ ndị ohu na nwe ndị ba fakọlụ gị conjoined story about that osu. Ọ bụ na anyị asị ka ikwu anya ọfụma ndị nụnwa bụ ndị gburu mmadụ n'obodo ba si obodo ba gbapụje obodo ọzọ jee bili na be anyị na-akpọba bụ ndị oru. Ndị nụnwa bụ ndị bịakwutela anya ya anyị ejidebe gbuo ebe jiri ụmụba sizi ebe na be anyị fabula was slaves. Maka ndị na-akọrọ gị that story ọfụma. Ndị nụnwa bụ ndị egbula ada anyị mebi na a na-anụ onye ịgbarị ya mụ n'obodo unu wee gbuo onye ịgbarị ya ma ndị be anyị wee bịa wee gwa gị ọ bụ na ị chọrọ ka unu na-ịgbarị ya mụ nụọ ọgwụ unu duru anyị 4 virgin abụ na ihe duru anyị unu duru anyị babataba anyị ba bụrụ oru maka na ejibe wee kwụ ụgwọ isi. This is the story that they did not tell you. So ndị anụnwa bụ ndị ba captured maka ndị anụnwa n'ọdụ ka ndị na-emele onwe bụ ive iche ndị di a na-emele onwe bụ ive iche ndị a bụ ndị ba captured. Ndị anụnwa gbaleba ihe mpu na ọwara anyị ba gbaleba otu anyị si wee bili ba gbaleba ibe niile about us fa nabata ba kụziere ba asụsụ ba ka ba wee ike wee na communicate their language to us na-agbazikwa ba ibe anyị kwuru in the return. Ba wee bido mgbe ba na-achịghọtala azụ ba wee cheka aka ọnụ mgbe afọ wee buluga akwụkwọ nsọ yili uwe mwụda ọcha fa yuzulu another strategy. Mgbe nụwa na street bụ mgbe ba jere wee je kọnkọ datin na ị na-akpa akwụkwọ nsọ. This thing ị na-akpa akwụkwọ nsọ today bụ mgbe 15 years aba nalụ retreat ka ba ji wee jee denye asị gị in the book of Matthew. Idea of onye n'ime ba claim Elieza Matthew ka edelu asị gị in the book of Moses. Idea of onye n'ime ba claim Elieza Moses in the book of Elijah but in the book of Nkewa of onye n'ime ba claim ya in order ka fa wee weta anyị fa wee debe akwụkwọ adesia. They say and I quote, before you defeat Africans you will first of all take away their spirituality. Without their spirituality you cannot defeat them. And they found out that they cannot defeat us with egbe na mma. Fama defeat anyị with egbe na nye eti go ọgwụ ebe ba na-arụ ị na-agba odechi ọda aba mana anyị gba ọgwụ ụta anyị agbapuo afọ. Anyị egbugo in numbers, in thousands, in millions. Ndị nụlụ anyị ekumeku egbugo kpulisi ebe mgbe gboo a na-agba gị ebe a ịbataruo na be nna gị isi onye ọcha adọ okpokoro isi onye ọcha adọ. Ọ bụ na ịjụọ your grandfather ọfụma each family dị n'ala Igbo wechara isi onye ọcha. Ewere isi onye ọcha eji ananị, ewere isi onye ọcha eji aṅụ mmiri. Asị gị na mmadụ ji okpokoro isi mmadụ aṅụ mmiri. Okpokoro isi ndị ọcha dị ya emegidere mgbe afọ maka na ozugbo ekalichiri ebe niile anyị were akaba were na-eme n'aka ndị na-echibere echichi ewere ọkpụkpụ ụwa na aka ijide ọkpụkpụ ya ibe onwe onye Igbo ibe gesi ịtọ iweli eme ịtọ nye ga eji wee replace mpi atọ mgbe ahụ were okpodobe ọkpara. So isi onye ọcha dị n'obodo na be niile family niile ọ dịgidekwala be anyị mgbe nwa ọ dịgidere be anyị mgbe nwa. So ndị ọcha wee nụsagide anyị ọgwụ a ọkwarọba ma wee jee yite awọlọ ọzọ wee yile awọlọ Christianity.
wee batazie nke a wee na-agwa anyị na ba abịalụ na ọ bụrụ ọba a na-asịba na ọba ọ nụsara ya ọgwọsị na ọ bụrụ ọba maka na ba eyizi soja ataya na ba yizi uwe mwụda sị na ọ bụrụ ọkwanara na ba bụ the missionaries. This is how you hear about the missionaries today. Asị na ba bụ the missionaries. Missionaries na-eme gịnị? Masị na ba abịala ịkụziri anyị maka Chukwu. Asị ya Chukwu nke anyị ma tupu ndị ọcha abịa anyị na Chukwu dị na mma. Tupu ndị ọcha abịa ife ọbụla anyị yọlụ Chukwu ọ na-emela anyị ya. Tupu ndị ọcha abịa maka na anyị na Chukwu dị na mma nwata ada anwụ n'afọ nne ejiri ọpụreshọn amụ nwa maka na anyị na Chukwu dị na mma nwata ada anwụ anwụ okorobịa ada anwụ anwụ agbọghọbịa ada anwụ maka na anyị na Chukwu dị na mma. Ọtị na ndị ọcha na ndị kedu mafia ndị missionaries abata ndị missionaries wee bata wee sị na ba chọrọ ịkụziri anyị maka Chukwu anyị buvu ụzọ wee malụ wee gwarazie anyị kọbaziela anyị na Chukwu bụ ụzọ ka Adam na Eve. Eche ịjụ ajụjụ ma sị gị na ngozi na-adịlị onye na-afụrụ n'anya wee kwelụ maka na eze n'igwe bụ nke ya na ọ bụ na ịfụrụ n'anya wee kwelụ maka na onye Igbo na-ajụzi masị ya na anyị chọrọ gosi anyị ya kedu ebe n'igwe dị gosi anyị n'igwe a kedu eje nugolo ebe ahụ ịma ha sị gị na ngozi na-adịrị onye na-afụrụ n'anya wee kwelụ maka na eze n'igwe bụ nke ya. Nwa onye oche wee gba gị sị gị na akụ nke ụwa n'ụwa bụ ire efu ngị rapụ akụ nke ụwa ngị rapụ ana gị rapụrụ ya nkwụ gị rapụrụ ihe niile ka ọnọdụ be anyị kpaba ego na gị rapụ na ụgbọ ọrụ gị dị n'eluigwe na-eche gị. Ndị ọcha chọrọ ka anyị impose their leadership on us mana anyị were 3 people na-achị Igbo. Anyị enwere igwe mgbe gboo. Igwe eze obodo unu bụ mbịambịa ka ọ bụ missionaries du ebịa. Anyị enwere ihe in the olden days. Anyị enwere onowu abụrụ Igbo ọ bụrụ omenala Igbo. It's imported. We adopted it and they impose it on us, not we adopting it. Family impose on us. Family impose on us. Onowu abụrụ Igbo. The cabinet Igwe in council, the cabinet chief, the Igwe cabinet abụrụ omenala Igbo. Anyị eweburu ya before. Family impose on us. Anyị were ya before. Kedu ebe anyị welu before? Ama m na ebe ị ga-ajụ. Mgbaga ebe anyị welu. Ebe anyị welu before bụ ndị nze na ọzọ. Onye bụ the first citizen of the village bụ the eldest man in the village. The first citizen of the village mu anyị Igbo niile bụ the eldest man n'obodo unu bụ the first citizen. Ọ bụrụ Igwe. Ọ bụrụ cabinet, ọ bụrụ onowu. Let us anyị amaligo na anyị amenwe chepụ muzi ya but let us know the history ka ị mara ebe kọrọ ụmụ gị. Igwe abụrụ omenala, onowu abụrụ omenala Igbo. Ọ bụrụ omenala Igbo. Ịgba ọfala abụrụ omenala Igbo. Igwe in council, cabinet members abụrụ omenala Igbo. Ndị ọcha mere anyị ya impose. They impose it on us. If anyị were mba the first citizen bụ Ezan, the eldest man, then followed by ndị nze na ọzọ. Ndị nze na ọzọ, ndị nze na ọzọ ọ bụrụ ofu onye. No, ndị nze na ọzọ. Ndị tali mma eze. Ofu ụbọchị m ewepụta time kụziele gị maka nze na ọzọ gbaga iwu dị na ya. Followed by the chief, the kadimafia, the ọchịagha, nya bụ the chief warlord, nya bụ the warlord of every village, and the ọchịagha is rotator na ọ na-rotate. Kedu ka o si rotate? Ọchịagha onwere onye ga-abụ ọchịagha sị gị na nya bụgide ọchịagha wee nwụọ ọ dịrọ possible. Ọchịagha na-erotate. Kedu ka ọchịagha si abụ? Ka e ga-esi echi mmadụ ọchịagha mgbe gboo. Ka esi echi mmadụ ọchịagha bụ agha daa.
n'obodo anyị na obodo unu na-anụ aya na anyị na-abawelu disagreements dịla anyị wee bido ọnụnụ aya. Ọchịagha bụ ụmụ ikolobịa niile nọ n'obodo ya eje nzọ ọchịagha bayi ndị ga-egbute isi mmadụ, ndị obodo a wee nata egbute isi mmadụ agụ onye ọnụ, onye ọbụla nke kacha na nọmba onye ababụlụgo ọchịagha of that village. So each time war broke out, ọ bụrụ na onye bụ ọchịagha na-egbute isi mmadụ karịa anya editronu onye ọzọ abụrụ. This is how this ọchịagha of 18 come about. N'ịbụ ụlọ ọchịagha does not prevent you from going to war. Iwe ka ịkpọkọtakwa ọchịagha onye ọzọ na-aga ichekwa agha ọzọ gbuketakwa mmadụ. Ịbụrụkwa ọchịagha bụ ndị na-eme odogwu. Ndị na-eme odogwu bụ ndị a na-akpọ ọchịagha. Ọba na-ewu ine ọchịagha. Okay? Now, every village nwere ọchịagha. Mgbe ndị ọcha chọrọ kaba sobe Ezani bụ the oldest man. Ezani wee na-agbaba sịba na ọkwa nsọ na ka nya debe nya ji wee luo this age nya lulu, maka na asị na onye ebe nze ogolu nka, onye ebe nze ọ bụrụ onye ebe eze, onye ebe nze, that is the correct. Onye ebe nze bụ ikwugo aka n'eziokwu. Onye ka m gwara na mma kụziri gị maka nze na ọzọ. Nze bụ onye dị very righteous. Ndị nze bụ ndị saint. Maka na ba na-anwụ iyi, mma kụziri gị mbọsị mma kụziri maka nze na ọzọ. Mgbago otu fasi anwụ iyi. So ibe nze igolu nka. So onye bụ the eldest man wee na-agbaba sịba na nya bekwanile nze wee golu nka. Sie na ọ bụ ozi kịta nụ nwa ọ bụzi na nya bụ the eldest man ka unu ga-abịa bịa gụ ya ka nya gbawa ndị obodo ya ka bakwụwa task, ma ka nya gbawa ndị obodo ya ka nya na-asịba na onye ọcha asị. Sie na nya ma mma otu ahụ ma wee rapụ onye nke a rapịa wee sobe ndị nze na ọzọ. Ndị nze na ọzọ na-ezere anị maka na akụgbuo ebe ka isobelu bụ onye ọcha. Ndị nze na ọzọ nwesị agbachọkwa ịnụ ụdị nkata n'akụkụ ba fia onye ọbụla fia alụ onye ọcha kpuchi ọnụ alụ ka ị na-ekwu. Ndị nze na ọzọ ekwerọba ndị ọcha wee na-azụ wee sobe dị ọchịagha na-anwụ na-ekebasi wee ghọlịta ọchịagha. Fa gwara ọchịagha sie n'otu a ọ bụ na ọchịagha dị rotational, sie na ma ga-eme ya ka ọ dị permanent. This is one thing. Na ma ga-echi ya echichi na-echinube mmadụ n'obodo be ọchịagha na-egebe ntị. Gbasie na ma ga na-akwụ ya ụgwọ ọnwa, na ọ bụ na onye lụba akaba kọnka wee mee ihe ha chọọ na ma ga na-akwụ ya ụgwọ ọnwa. This is the same strategy. Ebe nọ na round table adistin acha anya wee welie gasa obodo niile. Ọchịagha wee gebebe ntị n'ibe ba na-ekwu na ba ga na-akwụ ọchịagha ụgwọ ọnwa, si na ba ga-echi echichi. Ị ma na ma mesị chi enye echichi ya pachiri ọchịagha echichi. Ime echichi ya chi ya achọrọ m ka mmalụ ndị na-efolo history. How many of you knows this history? Kedu echichi bachiri ọchịagha? I want you to write it in the comment section. O nwere echichi bachiri ọchịagha. Echichi echiri ọchịagha bụ warrant chief. Warrant chief. Do you hear about that warrant chief? You know the story of warrant chiefs. Warrant chief bụ ọchịagha echiri ya bụ ibe echiri ọchịagha. Echenye warrant chief. Fachiri warrant chief dunye ndị army. Before this period now. Fa bụ ụzọ mgbe ahụ ba bịara izizi ba chịkọrọ aka ọnụ. Fa bụ ụzọ kụzibere anyị maka ụka ba, kụzibere anyị maka Chukwuve. Baba anyị bịaba ụka na anyị efezi na mpịa mmụọ. They try to stay many people va deceive so many people bula alụsịba. Then ndị nke ba na-edeceive nọ bụ ezie ndị osu ejeje zụta alụsị bụ ezulu nya bụ na ụfọdụ alụsị na-ezulu ezu n'obodo unu. Maka gịnị? Na osu ma na ozulu alụsị na alụsị ama mgbu ya. Ị mara osu bịa mebi alụsị ama mgbu ya. Yes, maka ịdị na-ajụ m na onwe ndị mebiri alụsị na be unu mana famili nke a na-aga n'iru n'ụlọ nwa na-atazi ahụfụ jụọ ese ọfụma walụ ntọ na ndị a.
malụntọ na ndị a mebili alụsị na-aga n'ihu maka ba nọdụ na your family ba ya bụ the first people oge ekwuwe ka emebi alụsị ya ba mebie nye alụsị ya ma mbuba unu nwa ka alụsị ga na-egbu na alụsị Emeka bụ ọtaba ba afọ magwa ivulu ogbu ọma mbuba sọva zuru alụsị dị na be anyị bụ ya sie ndị ọcha gbara gị sị ga-efe na mpịa mmụọ na alụsị ya nụnwa na ị na-efe na ihe eje ọkụ mmụọ ma nwa ya ọcha sị gị bunye ya dị alụsị ibupụta ibunye obulu tinye n'ụgbọ ndị ọcha suru alụsị ọkụ for one day ịmalụ reason ndị ọcha ji wee na-ebulu alụsị anyị na-etinye n'ụgbọ ịmalụ reason o nwere enwe ike ịgba m reason ka m nye gị obere oge gbagodu m reason Sorry, this program is not to downgrade some people and who and can. I just want to say the history the way it is. I am sorry, mabul no hunkulu. No na metoge. Obotun si we na eku ya. You like my words of the way I use my words. I'm very, very sorry. Please forgive me. The reason about you when ebula alụsị anyị bụ na ba achọrọ ka ba dị otu a ndị ahịa ekumeku dị. Fa achọrọ ka ba dị indestructible. Fa chekli na alụsị nwa ba ma nwani kere si aga ya nọ na ba buli ya. Fa bulu dị alụsị na wa bebe. Fa achọrọ ka ba luo bebe ka ba mee dị alụsị ka ba dị indestructible. Ka ba yuzukwu ya against us. Onye ka ba ji wee ebula alụsị ya. Alụsị ba bụ ụzọ wee demand ya bụ ekwensu maka na anụ na ekwensu fa bụ ụzọ demand ya for ekwensu ya mere na so many ekwensu dị n'obodo dị iche iche na ebupụziri ya obodo niile dị na Igbo wechara ekwensu many na-ewere ekwensu welu Igbo many na-ewere Igbo wale Amadioha ekwensu Igbo na Amadioha na-alụ the same ọlụ as of then. So ọ bụ na unu ewere Igbo ịmana unu ya ewe Amadioha maọbụ ekwensu ofukunu ga-ewe. This is the way faji wee bukọsịa so many alụsị dị na be anyị wee naba bebe. Mgbe ahụ ndị ọcha yuzu strategy onye na-abịa ụka nya kpọrọ nwanne ya bịa otubasi wee mie bụ na ba malụ na anyị ewere shuga faji shuga bịa anya mara ibe bụ shuga ibe anyị welu na-atọ ụtọ bụ mmanụ ahụ anyị were shuga so onye ọcha bịa ọ na-agba anyị na shuga tọkalị mmanụ ahụ ọzọ anyị na-enye ka anyị fụ anyị batazie n'ụlọ ụka ọgba gị sị gị na ọ bụrụ na idute mmadụ onye gị shuga ebe a ka slavery n'ibido na idute mmadụ onye gị shuga idute ofu onye enye gị ofu shuga idute mmadụ na-abụ enye gị shuga na-abụ. Ụmụ nwaanyị anyị nwere ọnụ ụtọ na ụmụ nwaanyị gaba aghọta mgbe gboo bụ ụmụ nwaanyị na-anọ n'ụlọ ụmụaka anyị ụmụ nwoke ejebe ọrụ so ụmụ nwaanyị gaba na-abịa aghọlị ụmụ nwaanyị bụzi di ya pụba agbalụjebe n'ụlọ ụka elu enye gị shuga akụzibere gị saba gị isi a na-ekwu interpreter na interpret a na-ekwu interpreter na interpret asawa gị isi na-agba gị na one man one wife bụ ajọ ibe ebe a ka ụmụ nwaanyị dị wee capture onye one man one wife na ajọ ihe agba gị sị gị na ifele ikpele alụsị ị na-ekpele alụsị na Chineke ga na-ewelu gị iwe a capture onye ha na-agba gị na gị gbaba ọsọ n'igwe na gị bie ndụ gị ọfụma ka ị wee jee n'igwe ha capture onye otu a ka si wee mee ya wee systemize ya ndị na-alụ ọrụ na gọọmenti na-ejekwuzi ndị obodo na-eje ndị na-alụ ọrụ na ụka na-alụ ọ wee megide ibe a so enye gị ije kpudute mmadụ enye gị shuga agbagwa onye ahụ idute dazi otu a o nwere ebe ndị a ji eme content sị gị bring two people and that two people will bring another two people. So ndị ọcha wee bido ibring two people onye bi odulu nwa ya bịa ịnọkọtaba enye gị scapula ịnọkọtaba enye gị akwụkwọ eselụ ndị ọcha eselụ asị gị na nke anụnwa bụ kedu mafia na nke anụnwa bụ Adam na nke anụnwa bụ Eve
asịrị gị Garden of Eden anyị na-ekiri n'ibe nkiri anyị na-afọrọ mbụ asị gị na ibi anya gị ya emegide mgbe a mụrụ m ndị ọcha ka nọ na be anyị na fọkụlarị ndị ọcha ka nọ na be anyị ibe ndị ọcha na-eme mgbe abụ anyị bịa ụka mụnwa aka anyị bịa ụka esiela anyị rice a na-egbere anyị tii ma anyị bịa ụka ebunye anyị tii ka anyị ṅụọ a na-agwa anyị bịasịba ụka ike na ebi ọzọ anyị jide maka ili rice na-eje ụka maka ili rice na-eje ụka now ejegidela ụka jegide ụka bụ emezie ihe introduce school otu ọ ga-asị wee mee introduce school ife so na one of their map fad roll out for Igbos for me introduce school melụ gaba na bụghị ọlụ aka ị na-alụ wee wee ike introduce wale gị na ị ga-abụ odibo ị na-alụlụ gị ọlụba na-akwụ gị salary ka ọ na-ịmara na elu olu oyibo bụ odibo ka ị na-agbalụ ndị ọcha odibo ka ị na-agbalụ ha fa na-akwụ gị salary ka ị na-eyuzi na akọ na uche gị ka ị bịa na-alụlụ gị ọlụ be introduce their school system then their school system ọ bụrụ na ị chọrọ ije akwụkwọ ka ị mụta ka esi asụ oyibo na-asụ sọbele otu ndị be anyị si ekwu ya na ọ ga-esụba sọbele ka onye ọcha ị na-asụ ka onye ọcha ị na-asụsụkwa sọbele ịchọzie ka ị na-asụ ya ịma na ihe ajụ ụka asacha gị isi eme gị baptizim igwe baptismal name o ji wee bụrụ na ndị nna anyị ba na ị ga-etegida your grandmother na ibe ọ na-aza bụ Michael, David, John, Joshua, Ebukadneza na ndị otu the reason bụ na during their era mgbe a na-agụ akwụkwọ to standard 6 before ị na-agụ akwụkwọ you must have a baptismal name ga-egwe onye ọcha ọkpụkpọ na ọ mara akpọ Chukwu Emeka na-eme gị baptizim gwa ga abụ onye ọcha ya na-akpọ gị onye ọcha ezuru aba gị ome gị chefuo nke ọzọ kpọba gị baptismal name so tupu ijebe akwụkwọ ede kwalifai ije akwụkwọ ibulu ụzọ jebe onye ka o ji wee bụrụ na ọnọdụ ka one particular people for the very successful maka na ọfọ nwa bụ ndị abụ ndị ọcha bụ ụzọ wee meet benefitiri so much na ọjịje akwụkwọ babụ lawyer babụ doctor babụ reverend fathers baju na reverend father babụ lawyers babụ ebe ibe niile maka na basa abụlụ ndị ọcha very very well bụ ndị a na-ekwu ibe basa abụlụ ndị ọcha very very well ndị ọcha bukwa n'ụlọ another bụ slave masters bụ African slave masters ewelu na Igbo ị na-ekwu ekwu slave masters eme nwa onye Igbo na-asị gị na ndị Igbo ndị nna nna anyị ba lekwanụlụ nwa ba ndị lere anyị bụ ndị a bụ ibe lere anyị as of dead ewee bido mgbe ba ji wee ghọrọ ebe anyị n'ezi anya majority abego maka 2 people bring 2 people another 2 people bring 2 people o nwere ihe kpọtagide mmadụ enye gị ugobe enyinyo ị ga-eji wee na-enye onwe gị ịma na ihe dịgo upgrade ịma na ijekọtago ụka ịnyara chapuleti n'iru ịnya skapula n'azụ ịnyalụ krọs n'akụkụ nka ịnyalụ nka ịma na ichizugo ị na-aga otu echekọ ịma na itolugo inye ugobe akwa gị aka n'isi